dịgasị iche iche nọ n'ụlọ mmụta dị elu n'ala anyị a dị 17 n'ọnụọgụ bụ ndị ritere n'amụma inye onyinye agụmakwụkwọ n'efu nke afọ a dịka Dr. Chioma Awuzie Foundation si wee chịkọba ya. Ndị a ritere erere a ka a dọtara site na ụlọ mmụta dị elu dịgasị iche iche nke gọọmenti nwegasị na Anambra steeti ma bụrụ mmemme achịkọbara n'ụlọ mmụta Federal Polytechnic Okom. Emengini Osadebe wetara ozi a mere ka amata na onye guzobere ya bụ otu nnọrọ onwe bụ Dr. Chioma Awuzie jikwazi ohere ahụ kelee Chineke merube emume icheta na ọ gbaga afọ 51. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ejiri ihe ngosi okporo ụzọ wee bido n'okwu nnọọ ya onye isi oche ya bụ mmemme nakwazi Dean School of Postgraduate Chukwuemeka Odumegwu University bụ ọkammụta Moses Ochendo kọwapụtara Dọkịnta Chioma Awuzie dịka nwaanyị dị uchu ma werekwa ihe ọ nwere na oge ya wee na-akpatụ ndụ ndị mmadụ aka ọkachasị ndị na-enweghị ka ọra ha ma kọwaa ndị natara onyinye ịgụ akwụkwọ n'efu dịka ndị nwere isi ọma wee duzie ha ọdụ ka ha na-ekpere ya ekpere iji wee na-aga n'iru. N'okwu ya, Rector Federal Polytechnic Oko bụ Dọkịnta Uche Onyegbu kọwakwara Dr. Awuzie dịka onyinye sitere n'aka Chineke wee nye mmadụ ma kenekwa ya maka ndụ ndị mmadụ ọ na-akpatụcha aka n'ụzọ pụrụ iche wee dozie ndị ritere ya bụ erere ka ha makụọ agụmakwụkwọ dịka otu ihe ha ga-eji wee dị elu n'ọdịnihu. Na akwụkwọ ozi nnọọ ya, Dọkịnta Oriakụ Chioma Awuzie kọwapụtara ọtụtụ atụmatụ enyemaka nke foundation ya nyegasịrị ma kọwapụtakwa mkpebi ya bụ foundation kpebiri iji wee hụ na agbasara aka na inye ndị mmadụ ohere ịgụ akwụkwọ n'efu ka a wee kwalite ọnọdụ agụmakwụkwọ nakwa obodo dị iche iche na steeti a. Ndị isi ụlọ akwụkwọ mahadum dị na Anambra steeti bụ ndị nnọchiteanya ha bịara na ya bụ mmemme bụ nke gụnyere Acting Vice Chancellor Chukwuemeka Odumegwu ọkammụta Kate Onmenuya bụ onye Venerable Dr. Sunday Achebe nọchitere anya ya toro nnọọ Dr. Awuzie maka ya bụ agụmakwụkwọ n'efu bụ nke ọ nyegasịrị ụmụ akwụkwọ. Ka ọ na-agwa ABS okwu, di ya bụ Comrade Fidelis Awuzie kenere Chineke maka ịtụkwasị afọ n'elu afọ nwunye ya nakwa inye ya akụ o jigasị enyere ndị mmadụ aka. Ụfọdụ ndị ritere ya bụ onyinye bụ nke gụnyere Maazị Timothy Aniebo, Nwaada Peace Chidekwe nakwa Nwaada Maria Agụncha kọwapụtara afọ ojuju ha ma burukwa ukpe ekene nye Chineke na onye nyere ha ya bụ ohere wee kwezie nkwa itinye n'ọlụ ihe ha natara. Ihe pụtakarịrị ihe na ya bụ mmemme gụnyere asambodo akwụkwọ ego ebunyere ndị isi ọma, egwu ọdịnala nke ndị Egede Nkwa Troupe nakwa nke ndị Afro Titans gbara n'ebe ahụ, ebe Oriakụ Awuzie waziri achịcha bekee site na Oko okpulọchị nke Orumba North. Emengini Osadebe nke akụwa ABS.